Sebe awụ. Gracious ba. Hey! Ọ ga-uche anyị. Ọ ga-uche anyị. I know. Dede, a ga-etu nga a ga-ahazi tetọrọ m. Ahụ m onye gbara ọkpụrụkpọ selebu nzu. Ada nye ya aha, were nomenclature m, gaa jee ya n'ime ya aza Sister Mangeba. Ọchị ọchị ma gị kwụpụkwa gị. Eso. Egbe eluigwe gbakpọ gị gbakpọ gị na mba. Ọ bụrụ nwa A na-agụ gị Sister Mangeba ngo oyiri gị ọwa ose. Ngo oyiri gị kitchen department ga na-esiri a ga-eji ewere ma gị leshi ebe niile. Aga m awere Ọ ga aga aga n'ụdọ nwunye bụ nwe mashina nwunye bụ masị mashina ọ nwunye bụ nwe holitel holitel na adịrị akpọ m adịte nwunye anyị na-echi m ihe ọgba ide win ọ dege m ya na aha gị asị m win asị m asị adị otu a ga-esi ewuli igwe dị ka ụlọ win ka m chịrị kpọọ taya taya na win agaghị otu ya ọgwụ nne ịghọtago ji anyị ụlọ anyị ụlọ ka amara m VIP. Hey! Chineke na a ga-eji otu ebe a ga ndị ahụ amụ na-ele m ma nwụọ. Nye ụdị ndị na-abịa na hotel ahụ bụ ihe ọma. Nye ndị custom. Nye custom go. Ebe nke nwaanyị ka ama n'ọnụ. Mụ na onye dị na akwa ọ dịghị ka ọ bụ enyi m. Ọsọ nwụrụ dị gị ji aka ịkọrọ ọnụ. O nke ka ọ makọrọ ha abụọ. Ọgbara m. Dịkwu dị mma ya na na hotel m. Amaghị m mgbe m nwere echebe ha shoe ha na carton ya. Ihe ahụ dị carton si ihe ahụ. Hey! Ihe niile na-eme na hotel bụ ihe ukwu ihe ukwu dedede na maka iwu dị mkpa iwu dị mkpa. Hey! Mmiri na-anọ na wardrobe. Ee. Ala anyị steeti. Steeti. Nke a 21 years. 21 years. Ya na-akpa 21 years. Ọ ma ndị ike. Ọ nọ n'afọ 21 mgbe aka dọla ihe a only day drink mgbe ọ gara na 21 ha nwunye na ịgbalị ala ịwa mmanụ ịwụ lion ịwụ lion. Onye kụrụ mmiri na ha ngwọkọ nkwụ. Ma ihe ahụ nkwụ ihe ahụ m ataba ihe ahụ ihe mere import ihe ihe niile na-anọ m ga-ahụ original. Ebe ebe ezuru ezu. Eziokwu m biko onye na 21 ka biko wetara anyị 22. Ebe a gara na ha 21. Hey! Dede 21. Ele ndị weta ndị na-eweta ihe eweta ndị weta Wetara ebe nọ. dede kpọdara ndị weta bịa ha weta siwa biko na ịdịda wee rọ. Anyị nọrọ ọrụ Ndị weta ahịa. wetawo. Anyị nọrọ nga na nọrọ anọ. Eweta ebe ka anyị nọsịrị a ya ewudo mụ na ya. Gbasara VIP. Mụ na ebufetara anyị 21 anyị bido egwe 22 na-ele anyị. Anyị wetara ụlọ nke ụlọ nke a. Nke bịa wetara nke a bụ nke a kwụrụ ụgwọ nke abụọ. Ee. Ee, ọzọ wetara ụlọ ọzọ. Nke enwe n'aka ike. Ee, enwere m aka. Weta ya kpọrọ. Nwunye m nwoke nwere ego jụrụ oyi. Inweta ego jụrụ oyi gị rụkwa n'ụlọ jụrụ oyi. Inweta ego jụrụ oyi gị rụ ụlọ jụrụ oyi. Ọ bụdụ mmadụ rụrụ ụlọ ya na-ekpote. Inweta ego jụrụ oyi. Gị rụ ụlọ jụrụ oyi. Inweta ego jụrụ oyi gị rụ ụlọ jụrụ oyi. Inweta ego jụrụ oyi gị rụ ụlọ jụrụ oyi. Nọra. Ee ya o. Onye weta iwetala ya. Ebe Paka udele aka. ka anyị ji njike ndị acha ọcha. Gị mebasha. Dịkwa ajụjụ. Acha ọ bụ na Igbu onye. ndị signature maka Chukwu gị nweta onwe gị na lagum. Damn you. Hey, gịnị na-eme nga? Anyị jikọ alaja. Mmiri ụlọ ya kwụ ebe oshi. Ka anyị ji alaja ụtụtụ ahụ ụtụtụ. Adịghị anya ịṅụ ya nga ahụ ịkparị onwe anyị. Daalụ nụ, ọ, ụmụnne. Anyị nọ nọ into We are together. We are together. Anyị nọ into competent. Ele ebe anyị nọ dị ihe. Ihe anyị nọ wụ nọ Nora Suits Nigeria Limited. Ele mgbe ọ nọ. Na Ihiala kpọmkwem irute ha na Ihiala Total filling station. Gị cross or behind the right after our back. Ya wụ beyond anyị. Ya beyond that. Anyị nke ga. Gị ka ị ga. Gị bata that straight road the first turn by your right. Lekwe Nora. Ka ị na-anọra je ṅụṅụ. Anyị bịara. Anyị bịala ụnụ. Anyị bịa nọra. Anyị nọrọ anyị ra. Ụmụnne daalụ nụ, o anyị nọ n'ụkwụ. Aren't we together? We oughtn't. Isi. Mgbe oke ha na-eji ebe lebe ha anya, mgbe oke ha na-eji eme ka ọzọ ọ bụ aka ya. N'ikpere. Nwere ihe ịnya Nke ọdọ nwunye ya dabere na adagakwanụ m na. Ya ga mmiri machara gị na abụkwa ihe isi Achọpụta nke ọma. ihe isi gị. Damn you. Daalụ nụ. Anyị ṅụchaala nnọọ. Anyị ṅụchaala. A ga-ewetakwu.